Today's Igbo Mass is taking place at St. Peter's Catholic Church, Headington, Ottawa, Canada. Today is the 8th Sunday in Ordinary Time. The presider of the Mass is Reverend Father Paul Nweze, who also happens to be the chaplain for the church. Today's Mass is special in that it marks the 12th anniversary of the Catholic Igbo Church, and at the end of this Mass, there will be a short interview whereby the chaplain gives us a short narration of the humble beginnings of the church. Happy viewing. Tobenu Chineke n'ọṅụ, werenụ. Udo dịrị mmadụ niile n'aha Jizọs. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Na ngọzi nke Onye nwe anyị Yesu Kristi, na ịhụnanya nke Chukwu Nna, na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Anyị ji obi aṅụrị anabata mmadụ niile na Maasị nke taa bụ ụka nke asatọ n'oge na-abịaghị na emume ọkwa n'ụka ikpeazụ tupu anyị abanye na oge dị nsọ, oge Lent, oge nzukọ na-akwanye ugwu nchegharị site na ikpe ekpere, ibu ọnụ na inyere ndị nọ na mkpa aka. So aja Maasị nke taa, ofero nke taa, achọrọ m ọwụ maka iji were kwado anyị maka ịbanye na oge a dị nsọ. Ọ ga-esi were ghọta ya, ihe ọ bụla a gụrụ anyị taa n'eziokwu na-akwanye niile ugwu ka anyị nwee ike nọ n'ala gee ntị, nabata ya dịka okwu Chineke na-agwa anyị n'otu n'otu. Okwu Chineke na-agwa gị n'otu n'otu dịka ofu onye. So agụpụtara anyị ndị niile wụ ndị anyị n'uche wee na-achụ aja Maasị ya taa. Ndị a wụ ebumnuche anyị. Anyị niile kwadobere ebe a nwere ha ji weta were bịa, n'ihi na naghị agba aka aga n'ihu Chineke. Nwere ihe iji were bịa, nwere ebe iji were bịa. Ihe ndị a niile ka a na-eche na ihu Chukwu, nwee nchekwube, nwee olileanya na ọ ga-emetụrụ anyị karịa ka si wee na ihe. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristi ya site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-aduru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị mmadụ. Site na gị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ nke mbụ. Mgbe ọ rịọchara ihe na nkata, mgbe ọ rịọchara ihe na nkata ka ifuru ibe ya na-apụta, otu ahụkwa ka ịba uru dị na mmadụ si egosi onwe ya n'okwu ọnụ ya. Otu esi eji ọkụ elera ọkụ ọrụ onye ọkpụ ite ka esi eji okwu ọnụ mmadụ elera ya. Eji mkpụrụ osisi eji mkpụrụ osisi ala mịtara were amata otu ubi ebe osisi ahụ pulitere siri dị. Otu ahụ kwa, okwu ọnụ mmadụ na-egosi ihe dị ya na mmụọ. Enyela mmadụ otuto tupu o kwuo okwu, n'ihi na ọ bụ okwu ka eji elera mmadụ. Okwu nke Osebụrụwa. Ọma na azịza ya. Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye onye nwe anyị ekele. Ya na ikwere gị bụ onye kacha elu ukwe otuto, bịakwa na-ekwupụta obiọma gị n'ụzọ ụtụtụ, bidokwa n'abalị na-ekwupụta ịdị mma gị ruo na chi ọbụbọ. Onye nwe anyị, ọ dị mma inye onye ozi omume ga-eto ogologo, bịakwa ma mma dịka nkwụ. mezu okwu ahụ e dere n'akwụkwọ nsọ, sị: "E loro ọnwụ n'ime mmeri. Ọnwụ, olee ebe mmeri gị dị? Ọnwụ, olee ebe ụfụ gị dị?" Ụfụ ọnwụ bụ njọ. Ihe na-enye njọ ike bụ iwu. Na ekele dịrị Chineke, onye nyere anyị mmeri site n'aka Onye nwe anyị Jesu Kristi. Ụmụnna m hụrụ n'anya, guzosienụ ike n'okwukwe unu, bụrụnụ chịm n'iru ọrụ nke Onye nwe anyị. Unu maara nke ọma na mbọ unu na-agba agaghị abụ ihe efu mgbe a gbara ya n'ime Onye nwe anyị. Okwu nke Osebụwa. Hallelujah. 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 Onye nwe anyị, meghee obi anyị ka anyị wee dara okwu nke nwa gị. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si na Oziọma dị asọ nke Luk dere. Jesu tụrụ ụmụazụ ya ilu sị: Onye ìsì ọ pụrụ idu onye ìsì? Ọ bụrụ na ya nwaa anwaa, unu chere na ha mmadụ abụọ agaghị adaba n'olulu? Nwata akwụkwọ adịghị aka onye nkụzi na-azụ ya. Mgbe nwata akwụkwọ mụtachara ihe dum a kụziri ya, akwụkwọ ọ mụtara ha nke ọma, akwụkwọ ọ mụtara ha ka akwụkwọ ọ mụtara ka nke onye nkụzi ya. Ma gịnị mere iji legide anya nwa irighiri ahịhịa dị n'anya nwanne gị, ma ịchọpụtaghị ibe osisi dachiri gị dachiri anya nke gị? Olee otu i siri hụ ọnụ ịsị nwanne gị, 'Nwanne m, ka m tụchapụ gị nwa irighiri ahịhịa dị gị n'anya,' mgbe gị onwe gị na-achọpụtaghị ibe osisi dachiri anya gị? Ome ga-eto ya, burugodu ụzọ bupụ ibe osisi dachiri gị anya, ka ị nwee ike hụ ụzọ itichapụ nwa irighiri ahịhịa ahụ dị n'anya nwanne gị. Osisi ọma anaghị amịta mkpụrụ rere ere. Osisi rere ere anaghị amịta mkpụrụ ọma. A na-amata osisi ọbụla site na mkpụrụ ya. Anaghị aghọta ụdara n'osisi ogwu, adịghịkwa aghọta ụtụ n'osisi uke. Ezigbo mmadụ na-esite n'ihe ọma juru ya n'obi na-eme ihe ọma. Ajọ mmadụ na-esitekwa n'echiche ọjọọ. ya na arụrụ ala, n'ihi na ọnụ ka eji ekwupụta ihe juru mmadụ n'obi. Oziọma Osebụwa. Ụmụnne m na Kristi, otuto dịrị Jesu. Anyị ji obi aṅụrị anabata mmadụ niile, na-ekelekwele mụrụ niile ndị ụzọ were bịa n'ụbọchị taa ka anyị fee Chineke anyị, n'agbanyeghị otu ụbọchị si wee dịrị. Eziokwu, ana m aja anyị niile ike, ana m aja ndị otu anyị ike. Unu chiri kwudosi ike n'okwukwe n'agbanyeghị na ihe ọnwụnwa niile na ihe isi ike niile dakwasịrị anyị. Anyị nọ n'ime ya, anyị na-ahụ, mana okwukwe anyị esi ike n'ebe Chineke nọ. Eziokwu, obi dị m ụtọ ịhụ ọtụtụ mmadụ ịbịa Mass taa. Na-awụ Mass mbụ anyị na-ekwu n'ime ọnwa ole ma ole a lara break n'ihi nwa ụrụ ahụ COVID, mana echere m si ike mere gịnị agwụwala ya. Echere m si ike agwụwala ya, ike agwụwala ya. Yes, o nweghị ihe tọrọ mgbe mere gịnị ọ bịara. Ndị be anyị na-ekwu, o nweghị ihe tọrọ mgbe ọ bịara. Ọ bịara ije nwee gịnị? Ehe, ọ bịara ije nwee ụra. So ọ kwara anyị n'ala sheki anyị, mana enweghị, enweghị. Ọ bụ onye ike aka anyị, ọ onye ike aka onye Chineke, ike aka Chineke. So ọ ya mere aga m asị ihe ọgụ a gwara anyị taa, ihe ọgụ taa dịka ịgwanye n'obi, dịka ịgwanye n'obi gụọ ya n'otu n'otu na ndị na-asị group more in particular, dịka ọmụ a ka a na-agba, ka ọmụ a ka a na-agba n'otu aka m esi were ozi ọma Chineke, aka m si were okwu nke Chineke. Mgbe ọbụla na-abịa n'ụlọ ụka ọbụlagodi na ọ bụ awụ onye isi nchụaja, ụkọchukwu na-agụpụta ya, mana ana m ebugodo ụzọ gụọrọ ya onwe m, ebugodo ụzọ gwa ya onwe m, gụọrọ ya onwe m n'ọnwụ a ka Chineke na-agụ, ọnwụ a ka nzukọ na-agụ. Otu ahụ ụta kwesịa ịnabata okwu Chineke na-amịa mkpụrụ n'ime anyị. Mana the danger wụ anyị ahụ ụka ma ọ na-agụ ihe ọgụgụ, anyị bụrụ nwanne gị n'obi ma nwanna gị n'obi ma ọ wụ onye ya agbata obi gị n'obi, gwawa ha, gwawa ha ede owu mụa gbasa mụa no. So na mbụ na nụ abụ ọma tọsị anyị, onye nwe anyị, ọ dị mma ime gịnị? Inye gị ekele. Eh? Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Indeed, ọ dị mma inye Chineke ekele. A na-abụ abụ na-asị o kwesịrị Chineke, o kwesịrị, ekwesịokwu, o kwesịrị ka anyị mee gịnị? Ka anyị nye ya ekele ọma. O kwesịrị ka anyị nye ya ekele ọma. Ọ dị ka mụnwa ka na-abụ n'uche kwuo ha taa. Ọ dị mma inye ya ekele. Onye nwe anyị, ana m enye ya ekele, enye ya ekele na maka o mere m. Ụfọdụ n'ime ụlọ, ụfọdụ amakwa ka anyị si were laa Nigeria akwụkwọ, the peak, the heart of this Omicron. COVID. Ọ sị ọ dị ka a na-aga ala aga ala ga-eme agaghị eme. Ọ just nwa ihe ntakịrị ka ọ fọrọ agara ịla. Of course, alaga m maka nwanne m nwoke gbara akwụkwọ, ọ ya wụ the main reason. So prior to that, Even na parish na 24th Christmas Eve, we had to cancel our Christmas Eve masses and our Christmas Day masses because of the nursing school. That's a more active case, in the parish by an individual. And by implication, of course it means step out, because according to the public health regulation, I want to be exposed, you have to quarantine for 10 days. Oh, yeah, so you see, Meanwhile, the men at the airline, before then, I canceled a flight from US to Frankfurt. I didn't go. I buy a ticket online. You buy the only individual. Oh, but you're not going. Should they do it work online? Why they waiting for hours? So in there, at some point, massive camera, you know. So man, miraculous. So I made a couple of calls. Or different. Go for the maker, some no, go and do test. You have a test. You made test on the negative. But I'm going to get it. There, another person, same advice. So you did that, I made the test, make and maybe you need one day. So now when the first hot line boy, they grab my guys at the airport, they have another hot. Anyway, to cut the story short, Chineke mere m ihe, so o kwesịrị ka m mee gịnị ka m kelee ya. So my hand, oh, I can Nigeria on the red list. You can take it na the third country, the country of this, that, you put on Frankfurt, so obi ahamuka mana any day I got very smooth, nothing. Meanwhile, the president got through US, through US, Washington DC. That was another going go where. But actually, the Ottawa airport was, corrected, rectified. So I had to go to Montreal, Frankfurt, the northern Nigeria, which was a lot easier and smoother. Maybe, man, the Chineke the parish, one lady, very prayerful lady, they wish him well. They pray for me, Minister was that to me, the priest, she was literally ministering to me, praying for me. She gave me miraculous medal, miraculous medal. Because that time we were still concerned about one of those two other like the kidnapping, those who can cause all this, so I was so scared. Oh, yeah, this special oil. I blessed it, I noted myself. And that miraculous medal, I can hear that. I can there forever. I can near my cross. I'm not there, miracle was a miracle. Only this miraculous medal. I'm not there. So when you go to the we see it. So they did that one thing, and I'm sure they have a similar story to tell. Like you went through and came back only one piece. Me and actually was in the airport, so I was a similar experience. In the government. So, but in the government, to see the father in the house, I can't say that. Oh, yeah, you should get it. Only one, all the me I didn't get it. I didn't take it for granted. But I won't do that. They're going to come. They're going to come. Well, they come. You take God's graces and blessings and take for granted. No, I don't need to. So since I'm not, every mass in nature, both publicly and privately, is a mass of thanksgiving all my life. I've tirelessly spent my energy for God, who has given me life and good health, and to spare it for the devil. So that's a commitment, that's a promise I made to God, because I gotta wait difference together. So I'm sorry to bother you with this, my testimony, my story, but then, if we are not talking, let him know. And because so Anyị agakwa ihe anyị na-atụ ụjọ ma ndị gọọmenti sị, "Hey, now if you go, you may be stranded, you might get sick, you might not come." Even my bishop, Ottawa here, me that put that in front more. So his last words were not to go. That's a lack. It's getting more dangerous and risky to go. I may not come back there. Say, okay, go. So, yeah, ka ndị na-atị dị ọfụma. Wedi well, anyị oke na-anọchakwa mgbe n'aka ọgọ ndị mmadụ mezu ya ọkụ niile bute COVID ka ndị bute COVID bụrụ. Ekele dịrị Chukwu na-achagharị anya. Ee, so ọ bụghị ike aka mmadụ, ọ bụghị ike aka Chineke, ike aka Chineke. So isiokwu m owu tụkwasị Chineke gị n'obi, awala ihe na-eme, uche gị dị ya, uche gị dị ya. Enwere obi abụọ ka m nọgide n'ime Jizọs, ee, matakwa na ọ bụ ya nwe ka m tụkwasị obi m na ya, wepụ ihere. Enwere obi abụọ, tụkwasị ya obi. You will believe. You will believe. Tụkwasị ya obi. Ọ ga-edozi. So nke ọzọ bụ na anyị na-ekelekwa Chineke, mana n'otu oge na onye nwe anyị, ọ dị mma ịdịgide na-ekele. Taa wụ 12th anniversary anyị, akwa eziokwu, ọ bụ ihe Chineke mere. 12 years anyị malitere our Igbo Catholic community, 12 years, ọ dị ka yesterday. 12 years ole ka ga ama ka anyị were gbado gbaa mbọ ka anyị mee our 10th anniversary 2 years ago, ka ọ na-adị n'ụda, mana man kwuru Moses, God is Moses. Ọ bụ otu onye gwara sị obi even taa kwa anyị na-eme na anniversary anyị kwesịghị ịdị n'otu ama na ọ bụ otu onye gwara sị obi, mana ọ dịghị gịnị njọ dị ha njọ. Ihe na-eme ihe taa ga-eme gịnị? Ọ ga-eme echi. Nke iru kakwa ha mmadụ, nke iru ka, nke iru ka. Gịnị gbawara anyị? Gịnị ndụ? Ndụ bụ gịnị? Isi ndụ bụ isi. Anyị dịrị ha ala ndụ, anyị ga-eri, ṅụọ, mee gịnị wee ọkwa anniversary anyị a, anyị ga-eme ya dụ anyị meghe nketara anyị make 50 ọ nwere ya. Ah, so anyị bụ ụzọ kelee Chineke na enweghị onye ọbụla n'ime anyị achọrọ gịnị achọ, ọkwa eziokwu, onye ọbụla chọrọ achọ n'oge niile a, 12 years a of uncertainties and amake onye achọrọ to be all alive. Ndụ bụ isi. Kene igwere ikpe na agbada fọsị ọ gbara ya afọ afa ndụ ya gbara ya afa gịnị uto, n'ihi na onye dị ndụ ga-eme gịnị? Toriri eto. Ndụ bụ isi. Chineke mere ebere, ọ dịwago gịnị mma. Ee, ama anyị ga-eme oriri ya gụdị na ọ na Easter anyị eme gịnị? Anyị celebrate ya ndụ gịnị anyị dị n'ala nke dị dị ndụ, survive all this COVID, survive, survive. Agụdị na Easter anyị ga-emeri ya n'aha Jizọs. Anyị ga-eme akpara Easter, anyị ga-eri n'okwe. Chineke mere gịnị? O dịrị ya. Even na parish na Kanada na June ka anyị ga-eme our welcome back party. Ọ ga-adị big because onwe onye kwere m, onwe onye kwere m. So ana m ekwu ya ka anyị biri ya ekwe ya na Easter we will come back and then anyị ga ndị si na ọnwụ gịnị wulite ndị dịkwa ndụ ọzọ, ka anyị rie, ṅụọ okwe, kelee Chineke. Amen. So that was it. Anyị na-ekele Chineke maka nchekwa ya na si anyị n'otu n'otu, all the families in our community, all the families, the individuals. Chineke mere anyị na-ekele ya. Kemgbe ahụ kwa, mgbe anyị bidoro ha 12 years ago, mkpụrụ family elekwa very few families. Ugbu anyị mere gịnị? Anyị agbawala mmadụ ma erugo 100 or 200 families from 5, 6, 7, 10 families. All progress, all all so that kind of na-aga. So ya aga m ejizi ndụmọdụ Pọl dọrọ anyị taa n'ihe ọgụ nke abụọ were sị ka anyị were ya doo anyị ọdụ. Ọ Ọ sị, ụmụnna m hụrụ n'anya, guzosienụ ike n'okwukwe unu. Ụmụnne m hụrụ n'anya, ndị Blessed Tansi Igbo Catholic Community, guzosienụ ike na gịnị? Okwukwe unu. Kwụrụnụ chịm na ịrụ ọrụ nke Onye nwe anyị. Kwụrụnụ chịm na ịrụ ọrụ nke Onye nwe anyị. Kwụrụnụ chịm. Unu kwụrụ chịm n'ọrụ nke Onye nwe anyị. Onye nwe anyị akpọrọ anyị niile oku n'otu n'otu. Ya nọ na ga-arụ ya, malite na ndị isi ndị parish council, malite na chaplain ndị parish council, ndị choir mistress, ndị choir, various groups, ndị ụmụ okorobịa, ndị nne, ndị nna. Chineke na-akpọla anyị ọkụ n'otu n'otu ka anyị jiri ya gịnị? Ozi na this community. So unu pụrụ chịm na ịrụ ọrụ nke Onye nwe anyị. Unu mara nke ọma na mbọ unu na-agba agaghị abụ ihe efu, na onweghị mbọ ọbụla na-agba n'ọrụ Chineke, n'ụlọ Chineke, gawa ihe efu. Enweghị mbọ ọbụla na-agba, mbọ ọbụla na-agba n'ime mmụọ na eziokwu, Chineke na-edekọrọ gị, ọ na-edekọrọ gị, ọ na-edekọrọ gị. Ọ ga-eji ya wee kwụghachi gị ụgwọ on the last day. So ka ị na-arụ Chineke na elele gị anya n'azụ, ị naghị arụ ya mmadụ. Chineke na gị na-arụ ya, Chineke na gị na-arụ ya. N'ihi na Mass na-abịa abịa, gịnị ka Chineke na-abịara? Pọl nwee sị, na-abịara m ya, ị na-abịara ya, ị na-abịara ya ukwu, ị na-abịara onwe gị. Ịbịa ha, ọ bụ na Chineke. So ị na-ejere Chineke ozi, ọ bụ Chineke bịa na. So kwurusie ike na mkpụrụ chi. So n'ikpeazụ, ikpeazụ, ụmụnne m ndị hụrụ n'anya, na oziọma taa, oziọma taa, ọ tara gịnị? Ọchịchị. Ọ gara aga. Oziọma taa gara aga, ọ gara aga. Jesu Kristi, onye nkuzi, onye nkuzi ekwume na mbụ na ya awụ Sọnde ikpeazụ tupu anyị abanye n'oge gịnị? Oge Lent. Ash Wednesday were Wednesday na-abịa abịa, March 2nd, no, Ash Wednesday, in case you don't know. Na mgbe ga-adị chekwa ụka na-egbu otu n'ihu gị, dị njikere banye n'ime ya. Nakwa another opportunity Chineke nyere anyị to come back to him, to repent, to be converted, to experience compassion. Ọ ya wụ isiokwu n'oziọma nke taa. Dịka m gwara ndị parish taa, mana ọ dị nnọọ ka nzukọ nna anyị na-asọpụ ụka ma ihe ụmụ ya na-achọ, ụmụaka na-esiwere lee ụmụ ya, zụọ ha, zụọ ha. So taa wụ Sọnde ikpeazụ ya were ihe ọgụ ndị a were nye anyị something to work on as we begin this Lenten journey. Nye anyị a project, nye anyị an assignment, nye anyị homework. Homework ahụ gịnị? Ọwụkwa nke ịnọ gaa ebe a, lee onye a, mee nke a, mee nke a nọ na mbụ na Jesu Kristo na ozi ọma a na-awụ ma ọ bụghị onye isi, onye isi, ọ bụ onye ngwụrọ, ọ chụpụ ndị ajọ mmụọ ojii, o mee ndị nwụrụ anwụ ha ebilite. Mana taa ọ gara personal, ọ gara to the individual. Ọ sị na onye isi ọ pụrụ ịjụ onye isi na-ego mba. Onye isi ọ pụrụ ịjụ onye isi? Mba. Onye bụ onye isi? Onye isi o ji aka kwesịrị ọchị nke ndị ọ na-akọ. Ọ sị na ọ gwara ụmụazị ya, Jesu tụrụ ụmụazị ya ilu a, sị ọ na-agwa ndị ụmụazị ya, mị na gị. In other words, anyị bụ ndị gịnị? Isi. Ndị Igbo na-asị ma ndị ochi n'ụkwụ, ma ndị ochi n'aka, ma ndị ochi n'afọ, anyị ka gịnị? Ndị ọrịa. Anyị nwụcha ndị ọrịa. Onwe onye ji ahụ ahụ, onwe onye ji ahụ. Ọ sị na onye isi ọ bụ idu onye isi ha nwa anwa, ọnwa anwa ha abụọ ga-eme gịnị? Eme n'olulu ya wụrụ ka wụrụ gịnị? Ilulu abụọ na-agwa anyị. Isi gburu ma bụ onye isi bụ onye isi anyị ya wụ spiritual blindness. Ọ bụrụ na onye na-ahụ ụzọ, spiritual blindness, spiritual blindness. Ọhịa anyị na-ahụ ọya with the problem anyị nwere in our society, in families, in our church, in our world today. I'm better than you, holier than thou. Who are you? Who are you to judge? Who are you to condemn? Ọkwa ndị Igbo si na ofu aka na-arụ mmadụ, ndị ọzọ na-eme gịnị? Na-arụ gị. The rest of the fingers na-arụ gị nwa, because ya ahụ ị na-asọ eze mere i mere four times, three times, you are not free. Eme nsọ ọsụ nọ ihe mekwere na incident mere na ụzọmọkọ mgbe ndị Farisi, ndị iru abụọ, ndị na-enwe okwu ya kpọtara Kraịst the woman caught in the very act of adultery. Nna ya ukwu gidere nwaanyị ebe ọ na-akwa iko. Moses ọsọ ndị nwa na-akwa iko si mee gịnị? Jugbuo ya ka ọ nwụọ anwụọ. Kraịst gosiri ngwa, asị ngwa, enwe any of you na-egbu ha njọ ọbụla, ya mee gịnị? Ya bụ ụzọ tụọ nwaanyị a okwute. Ọ sị enwe akpọtara ya nọ na-akwa iko, mana Kraịst sị onye na-egbu ha njọ ọ gwara kwuo ihe mee gịnị? At least they were honest. They were honest. They were honest. So, isiokwu bụ na ka anyị na-akwado Lent, ya ma gị nwee ike were ohere a lebara onwe anyị gịnị anya, lebara onwe anyị, ndụ anyị, ndụ m na-ebi, ndụ nke hapụgodu, hapụgodu ịma, hapụgodu nne, hapụgodu Anthony, hapụgodu just onwe gị. Talk about yourself. Hapụgodu ndị ọzọ, hapụgodu ndị ọzọ for a second. Ị gaghị enwe ihu ịbịa sị na nwanne nke mere nke mere omebe nke ọzọ. Ị gaghị enwe ihu, because you are not better off. You are not better off. You all have a baggage. Onye ọbụla bụ nke na-akpagharị. Kraịst kwuru ya sị na ka e esi were buru plank n'anya, buru plank n'anya, isi nwanne gị ọ bịa gị ime gịnị? Wepụ ya n'ifirife ihe anya n'anya. Ya sị gị ome ka edoo ya, buru ụzọ, buru ụzọ wepụ ya n'anya. Mana ọ kacha ụdị agwa kacha njọ na mmụọ nsọ anyị nwawo ndị Igbo. Anyị na-eji ọnụ, anyị na-eji obi eme ncha. Anyị na-eji ọnụ egbu mmadụ ibe anyị, na-eji obi egbu mmadụ ibe anyị. Ọ ka njọ na anyị nwawo ndị Igbo. Unfortunately, sorry to say that. Ọ ya wụ our problem. Ọ ya wụ problem taa. Anyị ji na ha a na-aga n'ihu, a na-aga n'azụ. Anyị wụ nnọọ, anyị wụ ahịhịa juru agbụ nọ na-eme gịnị? Nọ na-anyị arụ. Ahịhịa ụma, ahịhịa ụma juru agbụ, ọ naghị eme gịnị? Ọ na-anyị arụ. Ee, Biafra, ee, ndị Igbo, ee, ha juru ebe niile, ha gburu ibe ha mere nke a, but still leenụ, Yoruba na-emegbu anyị, ọsọ na-emegbu anyị, because kind after ruo our brothers and sisters chefuo that na ihe na-ekpe anyị ikwere eshia n'ọmụa ọwụghị mụọ ha, ọwụghị mụọ ha. So ọtụle abụọ ụmụ anyị eziokwu ha iji aga ha aga. So I think all that perspective ka m chọrọ ka m reflect on today ruo na ihe ọgụgụ, because Lent is around the corner, ka ọ wụrụ anyị ohere to do some soul searching, to do some reflection, to ask ourselves some questions. Forget about ndị ọzọ. Let's talk about, think about yourself. Ele spiritual, ele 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 ebe m dị blind spiritually. Ebe ka m dị blind spiritually. Let me ask the Holy Spirit to heal me, to heal that blindness. And we can have clear. And we can borrow the light to my family, to my friends, light to my community. Ọwụ ha omeke doo ya, ọwụ ha okwu ọzọ eme ọzọ, ọwụ ha mere mere n'ihu ebe ya azụ. Ọwụ ya. Ndị mụrụ n'anya, ka anyị were oge anyị niile n'ime nabata okwu Chineke na ọbụla tata, were were mmeri na mmụọ nsọ nyere anyị aka na anabata okwu a. Anyị ime ekele ekpere na-abịa wụrụ ihe ga-eji were rụọ ọrụ, nwee nchegharị, nwee mkpebi ịrụ Chineke anyị ọrụ. mkpa nke anyị, mkpa nke nzukọ na mkpa nke ụwa niile. Anyị ga-aza, Chukwu nụrụ unu ozi obodo anyị, chebe obodo anyị nche. O Chukwu nụrụ unu. Ka anyị kpee ekpere maka nna anyị dị asọ bụ Pope Francis, Bishọp anyị bụ Mason, na ndị ndu nke ụka na ha na-aga n'ihu n'ọrụ ịgbasa ozi na-atụghị egwu ọnwụ site n'okwu ọnụ ha na omume ha. Anyị arịọ gị dị nwere. Maka udo n'ụwa niile, ọ kachasị n'obodo niile nọ n'ọgba aghara, ka ezi udo ya were ọnọdụ na-adịghị anya. Anyị arịọ gị dị nwere. Chukwu nụrụ olu, gọzie obodo anyị, chebe obodo anyị, chee. O Chukwu nụrụ olu. Maka ọgbakọ anyị bụ Blessed Irene Michael Irenaeus, dịka anyị na-echeta afọ 12 kamgbe anyị malitere, ka Chukwu onye na-enye ihe niile ndụ gaa n'ihu na-akpọkọta anyị ọnụ, ka o mee ka anyị jiri ezi obi na ịhụnanya na-efe ya oge niile iji keta òkè na aṅụrị nke alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwere. Maka ezinụlọ Ojiakụ na Nwaiwu na ezinụlọ Ifedi, ndị nke na-ekene Chineke maka amara ya na ngọzi ya n'ebe ezinụlọ ha nọ. Anyị arịọ gị dị nwere. Maka ezinụlọ Sir Emmanuel Ogbu, ndị nke na-ekene Chukwu maka ụgwọ ọrịa dum o mere ha. Anyị arịọ gị dị nwere. Maka nwanne anyị Nneka Ejiofor, onye anyị bụ n'uche na-achụ àjà maasị nke taa maka ncheta ọmụmụ ya, Chineke na-agọzi ya ma na-anọnyere ya. Anyị arịọ gị dị nwere. Maka ụmụnne anyị, ikwu na ibe anyị, ndị enyi anyị, ndị nọ n'akụ ọrịa, ọkasị Mrs. Patricia Ụzọka, Chineke gọzie ha ma gwọkwa ha. Anyị arịọ gị ndị nwere. Gọzie Ụmụnne anyị, ndị enyi na ikwu na ibe anyị, ndị nke hapụrụ ụwa nke a, ọkachasị Maazị Fide Ife, Mrs. Elizabeth Amanụ Adibe, Dr. Julius Uzaba, na ndị ezinụlọ Ụkwụ Adibe, Onye Ọdịlị na Okeleke, ndị nke hapụrụ ụwa nke a, ha keta oke n'ihe nke mbilite n'ọnwụ. Anyị arịọ gị, ndị nwenụ, meghee ọnụ ụzọ Nke eluigwe, meghee ọnụ ụzọ, ụmụnna anyị bata. Meghee ọnụ ụzọ, ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ, ụmụnna anyị bata. Onye nwe anyị na Chineke anyị, ọ bụ gị bụ ike anyị na nchedo anyị. Biko were ebere chee ntị na arịrịọ nke anyị bụ gị na-arịọ gị, n'ihi na arịrịọ gị ga-emezuru ya site na Kristi onye nwe anyị. Bring them to the Lord. I will bring my gift to the Lord. I will offer to God the gift of my heart. I will bring them and bring them to the Lord. I lost my way and went astray. Jesus came to me. He touched my heart, he touched my soul, and then he gave me hope. Bring them to the Lord. Bring them to the Lord. I will bring my gift to the Lord. I will offer to God the gift of my heart. I will bring them and bring them to the Lord. I lost my sight, I cannot see. The shadow tell on me. He spoke to me, it was Jesus, and I can see again. Bring them to the Lord. Bring them to the Lord. I will bring my gift to the Lord. I will offer to God the gift of my heart. I will bring them and bring them to the Lord. Nwanne ụmụnne m na ụmụnna m, ka aja m unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke nna ji ike niile ị na-arụ na onye nwe anyị nara aja n'aka gị maka otuto na ebube nke aha ya, ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị nsọ. Amen. Chineke, ị nyere anyị onyinye ndị a anyị na-ebute n'aha gị, ị na-agụnyekwa ha n'ihe anyị bụ odibo gị ji efe gị. Biko anyị na-arịọ ka ị were ebere gị mee ka ihe ihe iji akwụ ụgwọ ezigbo omume wetara anyị ụgwọ nke aṅụrị na ebighị ebi site na Kristi onye nwe anyị. N'ezie, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye anyị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebi ebi, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mma dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke ịdị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ekpere na-ekwe. Nna anyị dị nsọ, ezie o kwesịrị ekwesị otu enyi na ikere si etu gị site na Jesu Kristi nwa gị bụ Dinwenụ anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ na ndụdụ niile. Ị naghị ahapụ ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ndị ga na-atụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Ma ebunyego ihe ndị a o sekpụrụ were wuru mmadụ na-arọ gị bido ha nso site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a. Na anyasị mbọsị e duru ya nye n'ọnwụ, o were achịcha nye gị ekele n'otuto na nwa ya nye ya ụmụazụ ya, sị: "Nara nke a, ga-eru ya unu niile. Nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu." Nke a ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya, sị: "Nara m nke a, ma ọ na ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m." Ee. bụ n'ime ya onye ndu ejiri chụọ àjà nke metara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi na ahụ ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ wee si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Na Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro gosi Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị egburu egbu n'ihe okwukwe na ndị nke gị niile dị nsọ were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala arịọ gị ka o sekpụrụ ụwa ka aja nke a mere ka anyị nagidekwa na mma ọzọ wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa a, maka nwaodibo gị bụ nna anyị bụ Francis na bishọp anyị bụ Marcel, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile na ndị niile Kristi ji ọbara ya were gbatara gị, mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara o osebụrụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị wekọtara n'ihu gị n'ebe a, were ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile. O nna were obiọma nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa a ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ soro ha mmiri na-aṅụrị n'uto gị ebe ebe site na Kristi bụ inwe n'anya, onye si na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị Chukwu na-achị ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Ụmụnna, mgbarụ ka e wee ekpere elu were zọpụta anyị kụziri anyị were kpọpụ Chukwu nna na eluigwe. Ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa na-esi ya n'eluigwe. Nye anyị taa taa nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị na dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka ekwenye na nna gị, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sekpụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị werekwala nsogbu niile were chekwube dị nso na-atọ ya maka mbịaghachi mgbe nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile bụ Chukwu siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Onye ọbụla metụ nwanne gị aka sị ya, ọ hụrụ gị n'anya, ịbụ onye ụwa ọma. Onye ọbụla metụ nne gị aka sị ya, ọ hụrụ gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ụmụnne m na Kristi, leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ ndị nwere anyị Yesu Kristi, onye nhichapụ njọ nke ụwa a. Anyị nwere iso n'ụdapụ n'oriri nke nwa atụrụ nke Chineke gị nwere ịtụsịrị nke anyị bata n'ụlọ maka nsogbu obi nke anyị na ahụ Kristi chekwaba anyị na ndụ ebighị ebi. Amen. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị ewerela onyinye nke nzọpụta gị rijuo afọ. Biko, site n'ebere gị, mee ka ihe ọgba ndụ nke a na-agba anyị ume dị n'ụwa a bịakwa wetara anyị aṅụrị nke iketa oke na ndụ ebighị ebi na alaeze eluigwe, site na Kristi onye nwe anyị. Amen. Na-arịọkwa ọnụ maka ọkwa niile. Anyị kụwara ya aka. Ya n'obe. Jizọs kụwara ya aka. Ya n'obe. Egwu mara ya egwu. Ya n'obe. Ya n'obe. We are very, very grateful for all you have done for us. Oh Lord, we are very, very grateful. I say thank you, Jesus. Thank you, Jesus. Oh Lord, we are very, very grateful for all you have done for us. Daddy, we are very, very grateful. I say thank you, Jesus. What a day. Another day has made from conception to reality. The church has finally reached the milestone, and it was not man-made. Just the special grace of God. So I cover Mesomaya, Chigeji, Chikarabo. All we can say is that, Father, thank you. Father, thank you. Father, thank you. What the hand of Zerubbabel started, the hand of Zerubbabel has already completed it. To him alone be all the glory. In the mighty name of Jesus. Amen. Father Paul, thank you. And, right from day one, and all the founding fathers and mothers of the church, and all the people that supported right from the onset. You know yourself. And we cannot take care enough. Whatever we are doing, we are not doing it for man, but for God. And He is the rewarder of them that diligently seek Him. Therefore, out of the abundance of my heart, I say thank you all for your commitments all these years. 12 years is not 12 days. Despite all the storms and challenges, I lie and lie and lie and I lie again. There Just by His special grace. Therefore, we are very grateful. We cannot thank Him enough. We cannot thank Him enough. His faithfulness is endured forever. We thank you members, thanking members for their time to come and celebrate the Mass again. We thank you, each and every one of you. Under normal circumstances, even when we get around the mere one or two excuses. And look at the crowd. That shows that we are committed to hearing Amen. And the Chineke ka kwanye n'ogbo n'aha Jizọs. Please, if you are worshiping for us, if you are worshiping with us for the first time, you go stand up so we can recognize you properly. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see all over you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord. My sister, thank you. And my sister again, thank you. My brother, thank you. At the end of the Mass, you can connect her with me or connect her with Franca. Courage is done. Once again, thank you very much. You are not here by accident. And for those celebrating a special day or special occasion, different day, one or two things, please, you can stand up so we can rejoice with you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, God bless you. Happy birthday to you. With long life and good health. Praise the Lord. Hallelujah. Another year of good health. And again, what a wonderful news. Our tax receipts are available. So, for the first time in the history of our church. So, at the end of the Mass, you connect here with Frank, our treasurer. And this is my own. So, you connect here with her. Okay, then your own tax receipt. If nothing else, God has been so faithful. Yes, for over 12 years, this is the first time. I'm 11, 11, 11. So this is the first time. This is the first time I am tax receipt. So we are very, very grateful, and all the members and the commitment on our line. So thank you all. Thank you all. And the envelopes that were available at the back. Meet here Frank again. He collected a special envelope. On the door, on the At the door. back. If you know anybody that is not Madam, here, I'm still there. please speak up. Please. Where? They are always looking for people. If you know you have a special voice, or go for ground, I will do that. Thank you, Isabel. Imeela. Ụbọchị dị gọzikwara anyị niile n'aha Jizọs. Ya so na mgbakwunye, just ka mee ka mata na ihe gbasara all the restrictions ejiri because of this COVID have been relaxed and lifted, just in case you don't know, except mask, okay? Except the mask. So that abụọ, there's no point in mekwe anyị ga-abịa aga abịa. So from next month, anyị ga na-eme gịnị? Anyị ga na-abịa masị anyị ka anyị si abịa at the end of the month. Amen? Yes, so Chineke megoro anyị ya. So gọọmenti lift all the restrictions except face covering mask. Ọ ka dịkwa ya. So all the back to full capacity and no social distancing and all the rest of them. So, by God's grace, like I said, ya bụrụ ma ihe ha niile si nwere iri na Easter, eziokwu, anyị rie na Easter, were ya mmemme Easter, were ya kelee kelee Chineke anyị. Amen. So m chọrọ ka m gbakwunye na ihe Ben kwuru iji kelee kelee mmadụ niile, nke ka nke taa wụ our 12th anniversary. Mama, anyị na-ekwu ya is similar to 11. This is 12th. This is 12, not 11. So this mass, this Igbo community bidoro na year 2010. 2010, yeah, 2022. So our first mass was February 2010, Mount Carmel. So I'm not saying any happy anniversary, eh? Happy anniversary. Then I want to thank in a special way, like you mentioned, all the founding members, founding families. Because aka na-agbakọ ya eme gịnị ya egbuo, aka na-agbakọ ya egbuo, ọ mmadụ na-eme ihe ya dịrị ka ọ dị. So e nwere families buru ha n'isi at the beginning. I remember I was in Orleans then. E nwere first gathering, me na Ogo Ogo Nebe nwere choir practice mbụ na Orleans, all the way in Orleans. Then I abịaza na nke ime okwu nwee meeting how to start up this mass. Then I got a meeting in Mount Carmel. So that's our history in a nutshell. So these families have been there, through thick and thin, came with this route. So anyị na-ekele ha, anyị na-ekele ha, sị Chineke na-agọzi ha n'aha Jizọs. So all have the foundation of this community, of this church, and it's been growing. It's been growing. So and ndị na-support anyị financially and through words of encouragement. And with our elder here, ndị dị ka nna ikwu Michael Adike. I forgot to mention, when I was struggling with my trip, he kept calling me to check up on me. I wonder how things are going, encouraging me, advising me, like a father. So I appreciate all that. Amen. Thank you, sir. So ndị dị ka gị akọkwala anyị kwala anyị na ọ na-adị m nweta oke na obodo. Eziokwu, a sị na mgbe oke anọghị ya, ụmụazị ewere osisi gbagbuo udele, chee na udele ogene anụ ọwụ ka wụrụ ogene ilulu udele ọwụ ha na anaghị udele eri. Yeah, so on the day like this, achọrọ ka anyị cheta nnọọ ndị niile wụ nyere aka iwe obodo. And gị hụ since ahụ, for the past 12 years, every month, a na-enwe gịnị? New members, new members. I'll be keeping record every month, every month. Since ahụ, every month, we are growing. All what I go Chineke na. So every month, the taa ka nwere ndị ọhụrụ bịara, this month, every ọhụrụ bịara. So, ka the kingdom of God in the shape gịnị eto. Like the mustard seed, it starts very little. Eh? Before you know it, again, ooh. Don't worry, okay, not anya. In my own time, maybe not. We have our own church, we have our own community, we have our own chaplaincy. You know, and then and say, "Wow, how did you get to this place?" Oh, why, step by step. And it's been going on the right path. So, I encourage all of us. Anyị na-ejisi ike na ọsọ igwe a anyị na-agba. So, anyị dịkwa anyị ga-ezukọkwa n'ọnwa ọzọ. Next year, kwa emekwe our 13th anniversary until I May 15th, 20, 25, 30, 50. And I'm making it. And I can have Jesus. Amen. That's all. Yeah. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ n'ịza. Today is the 12th anniversary of our Igbo Church. Today also is the, will I say, the opening of the church. Yes. The government has pedal now, putting down things so that people can physically attend the masses. So we thank God for this. Indeed, yeah. And to start the ball rolling, can you recollect 12 years ago how few we were when this thing started? We were up to 5, 10, or no, not up to 10. Not up to 10 families, you know, when this whole thing started. You know, I think right now I can actually call or, you know, recollect, you know, so name the families. You know, we're like five families. Yeah, 5 families, you know, that started this Igbo church, you know, so 12 years ago. Our first mass was, you know, I can still recall, February, the last one in February 2010. 2010, yeah. Yes. So we were so few. That time I was afraid if the church would continue with it. Sure, sure. Also, do you remember the priests who were there that time? Father Tony was there, I think. Father You Tony. mean at that first mass? That first mass. No, actually, I remember I was the celebrant. Yeah. Father Cyprian Adibe was also present. I think he sang in the choir. I'm not sure if Father, other priests, you know, I can't recall. Father Tony. Is it Tony Osuji or Tony? Okay, Ibazo. Ibazo. Oh, no. Ibazo came to Ottawa like in 5 years later. Oh, okay. No. So I mean, like, it's only just myself, well, of course, you know, Father Titus and Father Titus and Cyprian Adibe. You know, only 3 of us were in the priest at that time. Of course, then Father Emeka joined later, and then Father Tony and then other priests, you know, who came to study, who came to work, you know, in the diocese, you know. So yeah, and then just like a mustard seed, you know, so the church has been growing, to you know. flourish. Oh, yeah. The priest at Our Lady of Mount Carmel then was Father Stephen Liang. Yeah. Father Liang was exceptionally kind to us. Yeah. He gave us all the necessary things. Mm-hmm. Is there any particular, not is there, there are many things the church has achieved since that time. Mm-hmm. You mentioned one today, Ben mentioned one today, that's the tax clearance thing. Mm-hmm. Were there other things that came our way also? Well, yeah, I mean, the tax receipts, you know, came from the fact that we are now a registered charity, which is really good, you know, so we can actually enjoy the benefits and privileges, you know, of other registered charities in Ottawa, in Canada, you know, so, and yeah, the growth in the community in leaps and bounds, like, you know, growing exponentially, like I said, you know, during the mass, every month we have more and more people join us. And then our choir, you know, was like, you know, we started really small, and now our choir is really a force to be reckoned with, you know. So, and I mean, we have a youth group, we have the Catholic Women's League, you know, that is now functional, and yeah, and we actually have all these committed people, you know, so who are always there, you know, to help, you know, in one way or another. So we've really established ourselves, and you know, I think the future is still bright for us. And the choir went a step further last Christmas. Mm-hmm. They had Christmas Our first carol. Christmas carol, yeah. And the overall conductor is from our church. Yeah, yeah. I don't know his name. The oh yeah, so that is. He's gone to another province. Yeah, yeah, so Onyeka, yeah, Onyeka. And also during our struggle as a church, we had a visit from the Bishop of Awka. You remember? Yes, remember. I still remember he gave us a wonderful homily that time. Yes. And then from there, things started to expand and go further, and we thank God for that. Yeah. It was also during your tenure, we attended your 25th anniversary, remember, at the Holy Redeemer. Yeah. I still remember the church was very full. Mm-hmm. I still have part of the video. Yes, I yes. think I will play it when I'm relaying this. Okay, that'd be wonderful. And what other thing? Then I come, come. Then I. Actually, yeah, we've also hosted two resident bishops, like Bishop, our bishop, our former Bishop Prendergast. Prendergast. He visited us when we had our first And one year anniversary, he was anniversary. there. And then Auxiliary Bishop Christian Risbeck also Christian. graced our fifth anniversary. Yeah, It was a huge success. Yeah. So, and we also hosted Bishop Okafor of Awka Diocese. So, I saw him in the news. And the women also have gone a step forward. Then you people have gone to, is it a league, what do you call it? Women, Catholic Women's Are you League getting of it? Canada. Yes, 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 yes. Yeah. Okay, that's right. Yeah. Tell So us about the women group. Now, it's a privilege that the women of Nigerian Igbo Catholic Church have joined the Canadian Catholic Women's League as the first indigenous Catholic women from joining the league that is the only women's association in Canada that registered with the, that has Benefits or something. that cannot dispute with the federal government of Canada in any bill that is not human to the Catholic Church, like a pro-life. Yeah, the Catholic women oppose some of the bills that the government of Canada. They have a voice in the government, right? Yeah, yeah, yes, they have a very strong voice. And they will be celebrating their 100 years anniversary in Ottawa here. Wow. August 14 to August 7 to 14 of 2022. This was supposed to have been done in 2020, but because of the pandemic, it was postponed. For 21, it couldn't, they couldn't have it, and now it's shifted to 22, August 14, 7 to 14. All the Catholic women in Canada will be here in Ottawa to celebrate their 100 years anniversary. And we are looking forward to be in their midst and to showcase ourselves and Nigerian spices into the association. I see. Yes. Okay. Is there any other important thing that has happened since the church came up? Yes, we have done something not with the women. Okay. The women just started October 17 of 2021. And one thing the women have done in the past that was very significant was to be there for Father Paul, who did his 25 years anniversary. Yeah, I remember. Father Ben, Ben Bani, Bani, yeah. when he did his 50th Yeah, 20th anniversary and the 50th. and the 50th birthday party. Yeah. And we were at Manutech for Father Titus when Nebel family did the Test of African with his parishioners. So the church was in mass there. And we have been in Rosso. When Father Paul was there and lost his father, we showcased ourselves. We showed them what solidarity was. With drums. and Also in Gatineau, when Father Father Albanus. Albanus and, Albanus, oh, Father and Anthony, the other Tony, the tall one. Yeah, Yeah. Tony. So it has been a very good community, and we are looking forward to move it stronger and stronger as the days go by. Okay. And we are worshiping in Borough Church now. Yes. And Father mentioned that there are plans to have our own church. That is going on well, and I wish we could actually publicize it so that people outside can contribute towards it. There are some people who may not know about it, so if this thing is spread far and wide, money will come, and before you know it, we have our own And church. it is our hope that one day we'll have our own church. That was what I said. So we've not really started any plans or any fundraising Except in the that harvest. regard, except the harvest. So this is just the hope and the dream of every member, of this community, that one day we have because that's an nke mmadụ ka ya feju, right? Oh, it's So nke m nke m ka ya nke a. Yes. So I didn't us Igbo people, so we like to really have our own way of doing our own thing too. So to go borrowing, that's not who we are. No, so we don't do work hard, to really get ourselves what we need. So yeah, so that's the hope and the dream of hopefully one day be able to really get our own church. So it's not gonna be easy, but well, nothing is so, easy. Yeah. So, but it's not gonna be impossible. So with God on our side, we can do it. Yeah, and what I have to chip in India is with what has happened today that we have given out the first receipt. I'm very grateful for Franca Adibe, who had made it possible to consolidate by herself and able to issue income tax receipt to all people who contributed to this church. And with this receipt now, we can be able to attract our Igbos who has businesses, who wants to write off income tax, and they can donate. We can. So it is very encouraging. I'm so grateful, and I can thank Franca. I can't thank her enough for that single job she did. And also for these families who had been there from day one. Ejiofor family, Mr. Oku family, Ojiako family, Fidelis, Nkiru Adibe, Nkiru Ife family, Nebe family, Frank Adibe and the family joined us in the middle, but she has contributed much, and we are thanking her and wishing that she will do more and give more light as far as the financial aspect of the church is concerned, so that we will never run into any difficulty with Revenue Canada. So what other family that, Bridget Ofili family, Anuzaba family, these were the core members who started contributing into this church when the church was not able to provide, fulfill the payment of our rent of $250 a month. This family, we are contributing $25 extra to ensure that we are able to pay our rent. And out of this family, then we are able to buy what we can say now is the property of the church we have, shaving dishes in our first harvest and bazaar. About 5 women, plus Donatus in Norom, making it, yeah, bought the shaving dishes for the church, which is our own property that we have as of today, that belongs to us 100% for this church. So, and we, as we grow, we will be able to be investing and buying property so that any day we are able to step into our own. We're not going to start afresh to look for one thing or the other. Yeah, all that's for sure. Thank you very much, Father, for your time. You're welcome. You're welcome. And I look forward to the 15th anniversary and start arranging for invitation of the Pope himself, not the bishops. Thank you very much. If the Pope happens to come to Ottawa, definitely he'll be here. Okay, and I cannot thank you enough for keeping history of this church. History is everything. From the beginning of this church, I have so many you had these masses. Yeah. Yes. So yeah, the history. Our grandchildren can be able to know much about this church because of you. So from the bottom of our heart, we're saying thank you and keep it up. Thank you, God bless. Thank you. Yeah. Yeah. Okay.